na ndị Igbo ekene ya ya ọchịgokwe na nkeji nke abụọ na ihe anyị akụziri ụmụaka oge ezumike a ịkụzi ihe asụsụ na omenala Igbo. Anyị ekwuola ihe gbasara mkpụrụ edemede Igbo a ga-eji mee ịmụta mkpụrụ edemede site n'ọnụọgụgụ ya na 1 otu 2 abụọ, mana mkpụrụ edemede nke mbụ bụ a otu a ga-esi kụzie nwatakịrị gị na-eke mkpụrụ edemede nke ise n'asụsụ Igbo ya nwa mara ya. Onye anyị ga-akụzi ugbu a ịma mkpụrụ edemede site n'ọnụọgụgụ. Mkpụrụ edemede nke izo a ya 1 otu ọnụọgụgụ na mkpụrụ edemede ka anyị na-awụrịkọta ọnụ. 2 abụọ mkpụrụ edemede nke abụọ bee ọ na-ada ụda dịka bee. Nke atọ 3 atọ mkpụrụ edemede nke atọ chi. Mkpụrụ edemede nke anọ bụ dee anọ 4 anọ nke anọ bụ dee. Nke ise bụ nke isii bụ fee. Ebe ị ga-asụ 1 otu 2 abụọ 3 atọ 4 anọ 5 ise 6 isii. Ị na mkpụrụ edemede mbụ a, nke abụọ bụ nke atọ chi, nke anọ dị, nke ise bụ nke ise bụ fe. Nke asaa bụ ge. Ya the 7th letter in the Igbo alphabet bụ ge. Ọ ya ụta ji mee ha na-amụtata okebe ha jiri ya ndị na-amụ ọhụrụ a na-agwa ya ụgwa etinyeta okebe etinye wee nye ha aka na-amụta ya ọfụma. Otu a ka o si dị. Nke asatọ bụ 8 asatọ. Nke asatọ bụ gbo. Nke itoolu bụ ya 9, the 9th one. Itoolu bụ ya ihe dị iche ya nke iri bụ wee 10th one. Ya ihe dị iche na gwe ya ihe dị iche ebe a na ebe a. Ihe dị iche a na-eme ya ga na-akọwa ihe dị iche otu a ga-eji mara ihe dị iche mana ebe a ga-etinye ka a ga-etinye n'ahịrịokwu. Nke iri na otu 11 na iri na otu. Nke iri na otu bụ nke iri na abụọ 12th one iri na abụọ ya ihe dị iche nke a na nke a na a ga-akụwa ya ọfụma ma a na-aga. Ya debe azụ 7 asaa 8 asatọ 9 itoolu 10 iri 11 iri na otu 12 iri na abụọ. Ibe ebe a ya nke iri na atọ 13th one iri na atọ nke iri na anọ jee iri na anọ. Nke iri na ise bụ iri na ise. Kpee bụ nke iri na isii the 16th letter. Kwe bụ nke iri na asaa iri na asaa. Lee nke iri na asatọ iri na asatọ. Mee iri na itoolu 19th one. Mee nke iri abụọ iri abụọ. Nwee nke iri abụọ na otu. Ị ga-ama ihe dị iche ebe na nọ. Anyị ga-akọwakwa ya ihe dị iche na akara ụda ọ na-etinye n'elu ya gosi onwe ihe dị iche o gosipụtara. Ile ebe a nwee nke iri abụọ na abụọ iri abụọ na abụọ. Nye nke iri abụọ na atọ iri abụọ na atọ. O nke iri abụọ na anọ 19 iri na itoolu 20 iri abụọ 21 iri abụọ na otu 22 iri abụọ na abụọ 23 iri abụọ na atọ 24 iri abụọ na anọ. Agwa ịmata ihe dị iche ebe iri abụọ nọ 20 ya na 12 iri na abụọ. Ụmụaka na-emekarị ihe nwụrịkọ ebe a ga-ekwu iri abụọ ha sọ bụ iri na abụọ ebe a ga-ekwu na ha sọ bụ iri abụọ. Iri na abụọ bụ iri agbakwunyere abụọ ya abụọ iri na abụọ. Ma iri abụọ bụ
iri ewetakwa iri nke ọzọ ezie ya abụọ iri abụọ ebe ahụ iri na abụọ ebe a bụ iri abụọ 20 iri abụọ 12 iri na abụọ ibi ebe a onye gwụla o ebe ahụ ọ iri abụọ na ise ọ yamalite ebe o na ọnụ p ya p sound na asụsụ nke ndị bekee ya 26 1 nke iri abụọ na isii re ya arụ ebe na nke ndị bekee ya nke iri abụọ na asaa iri abụọ na asaa si ya esu nke ya nke iri abụọ na asatọ shi ya nke iri abụọ na itoolu ti ya bụ nke iri atọ 30 u bụ iri abụọ iri atọ na otu iri atọ na otu o bụ nke iri atọ na abụọ v bụ iri atọ na atọ wee bụ nke iri atọ na anọ ye bụ ye dịka y bụ nke iri atọ na ise z ikpeazụ bụ nke iri atọ na isii ọ bụ ya bụ mkpụrụ edemede Igbo otu e ga-eji amata site n'ọnụọgụgụ tinyekwa ya na nke asụsụ bekee ka bụ ụmụaka ga-abịa mata mkpụrụ edemede Igbo amụtacha ya amata ihe dị iche na ndị yiri ibe ha na ndị ụda ha yiri matacha ihe ndị niile a ọ ga-enyere ha aka ịghọta ihe a na-akọ ma a na-akụ mkpụrụ edemede Igbo a ga-amata ya ọ dị iri atọ na isii maka ndị bekee dị iri abụọ na isii enwere ihe dị iche a ga-akọwa ihe niile a ya bụ anyị ga-aga ezumike ugbu a anyị lọghachitakwa anyị bidokwe na ngalaba nke atọ zodịrị ọnụ